Onye ndu izugbe nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance, APGA, Gọvanọ Chukwuma Soludo ewubela otu kansụl mmadụ 489 bụ kansụl achụmnta nkwado ya maka ọkwa gọvanọ a ga-eme n'abalị 8 nke ọnwa Nọvemba afọ anyị nọ n'ime ya. Gọvanọ Soludo nọ n'isi mma were ọnọdụ na APGA Regional Office dị n'Awka kọwaa kansụl ahụ dịka ndị ehiri asaa n'anya wee họrọ site n'ọtụtụ ụmụafọ ndị Anambra ndị ga-enye aka wee were ozi mgbanwe na agamnihu nke steeti a wee ruo nsọtụ dị iche iche n'ime Anambra. Onye nta akụkọ anyị, Ejike Abana, nọkwazi oge ahụ. Mgbe o kenere ndị guzobere pati APGA na ahọ 2002, Gọvanọ Soludo kenere ndị a họrọ na kansụl ahụ dịka ha ji dị njikere ịlụ ọlụ ha. Ọ gwakwara onye ọbụla na ọlụ a ga-alụ alụ bụ na ebe a ga-enwe ntụliaka na ime obodo niile yana okpuru ọchịchị local gọọmenti dị iche iche. Mgbe o jikwe oge ahụ kwupụte maka ọnọdụ APGA ka o si bido na Anambra, ma kwukwa na gọọmenti ya ga na-agba mbọ ịhụ na a na-alụ ọlụ ga-abara ndị mmadụ na obodo ulu. Onye bụ onye isi nke kansụl ahụ, bụ Ọkammụta Solo Chukwulobelu, kwusiri ike na ndị a họrọ bụ ndị ga-adị njikere ịlụ ọlụ ha ịhụ na Gọvanọ Chukwuma Soludo bụ onye a họrọ ọzọ na ntụliaka na-abịa abịa, nke o chetara ndị nọ na kansụl ahụ na ọlụ ha bụ ị na-ekwusa ozi ọma gọọmenti nyegere ndị mmadụ site na ịdị njikere n'ịlụ ọrụ ha, ma kwekwa nkwa na a ga-enwe mmeri na ebe niile a ga-enwe ntụliaka na oge election na-abịa n'iru. Onye isi oche nke otu ndọrọndọrọ ọchịchị pati APGA, bụ Maazị Sly Ezo Okenwa, Maazị Ifeatụ Obi Okoye, yanakwa onye isi oche ụlọ omebe iwu nke Anambra Steeti, bụ Right Honorable Somtochukwu Udeze, na imerime ndị ọzọ jiri oge ahụ kọwaa Gọvanọ Soludo dịka onye ndị Anambra họgoro ịchịkwa ha ọzọ, nke gosipụtara na ọlụ ọ na-alụ na obodo Anambra.